Igbo bụ Igbo ekele m unu. Tata ya abịala ọzọ ka m si abịa. Ọ bụrụ na ị na-abịa ọfụrụ ma ọ bụrụ na ị na-ege ihe ọfụrụ, ị kwesịrị ịma na nwanne unu nwoke Uchenna Ijegalụ nọ n'ọgbọ. Maka na gụwa bụ onye ọfụrụ anụgo maka afọ a mbụ wee bịa taa ka ịfụ m abịala m ebe a taa iwetara n'ozi ọma ahụ. Nke ahụ anyị kpọrọ anyị bụ ndị Igbo. Mana ile anya n'akụkụ m, ị afụ ezigbote nwaada Igbo. Nwaada Igbo Chukwu kere ọfụma kemgbe a na-eke ndị mara mma. Ọ ya aka mma ka ndị Igbo si na ụkwara na-adị mma na ọnụ onye kwara ya. Ọ ya adị mma ka o were ọnya ruo n'afịa. Nwaada Igbo ndewo. Ndewo maazị. Igbo bụ Igbo ekene m. Afa m bụ Odozi akụ Onyema Nwodo. N'afọ ka o si wee daa, ọ dị nnọọ ka si alacha mmanụ ahụ. Odozi akụ Onyema Nwodo. Ifuru na nwere ọ bụrụ ndị ara aza Peter James ma ndị na-aza Paul Peter. Ifu nwa afọ Igbo si ya ka gịnị bụ afa gị? Afa m bụ Margaret Gụnụnwa. Ya bụrụ afọ Igbo. Ọ bụrụ afọ Igbo. Maka na ndị Igbo si na-eme ife ka esi eme ihe o megị n'oyiye ihe. Ka o si na dị, enwere nkwa nkwere unu n'izu gara aga, a sị m na anyị ka anachita azụ tata itinyekwu ọnụ na isiokwu ahụ anyị kwuburu n'izu gara aga nke bụ ugwu nke ndị bekee na-akpọ respect. Tata nwaada nke nọ n'akụkụ m tata ọ ya agwa anyị ka o si ghọta na nghọta nke ya, ka o si fụta ugwu n'ala Igbo. Mana tupu anyị agaba n'iru, gwa agwụ nwa okorobịa na-ege m ntị, gwa agwụ nwa agbọghọ na-ege m ntị, ihe ọbụla ị mụtara ebe a tata ọ ya adịkwa m mma, dịkwa Chukwu mma, ọbụla Chukwu kwe ka ịmụtakwu ya ka onye ọzọ nukwu ya. Maka na ndị Igbo si na aka nri a kwa aka ekpe akwa aka nri ọ na-adaba. Biko nwaada, ajụjụ m chọrọ ịjụ, ịma na ihe a na-ekwu okwu dada bụ ugwu. Amụrụ m ka isi wee ghọta ihe a, isi wee fụta ugwu. Ugwu a na-ekwu okwu ya ọ ihe ọ ya abụ na mmadụ ji ọpụta o jee were gogori ya, ka ọ ya abụ na onwe ofu onye nwere ike ịkwanyere ugwu iche. Ugwu a na-aya abụ okenye kwanyere nwatakịrị akwanyere okenye. Mma nwụrụ ka isi fụta ahụ ya na-ekwu okwu ya. Biko n'ime obi gị n'uche gị, ịgwakọrọ anyị bụ ụmụ Igbo na-ege anyị ntị tata ka anyị mara otu si wee fụta ya ugwu. Maazị Uche ndewo. Ndewo. Onye Igbo ọbụla ikwu ha na ugwu ebe onye Igbo bụ onye Igbo nọ, ọ ma nọọ ihe onye a ga-emege ntị, ọ sịrị ka ehi na-ekwu maka ugwu bụ ihe ọ ga-abịa ịpụta ma nwoke ma nwaanyị ma nwatakịrị ma okenye eneche anya si na otu a nsi fụ onye a na o nwere ihe kwesịrị ime onye ebe menyere onye ahụ ebe onye ahụ nọ, o wee mata na ọ bụ mmadụ Chukwu kere eke ka ọfụma. Ya ka a na-asị na ugwu bụ nkwanye. Ugwu a na-akwanyere na okenye na-akwanyere okenye, nwatakịrị na-akwanyere okenye nwekwa ụdị ugwu a na-akwanyere nwatakịrị. Ọ ya ka ejikwa onye bụ ugwu bụ nkwanye. Ya ugwu bụ ime onwe anyị ka anyị malụ onye ndị anyị bụ, mee mmadụ ka o nee onwe anya sị he Chukwu kere m ọfụma. Ọ ya bụ ịkwanyere mmadụ otu ị nọ kịta nlecha ya nsị gị Uche Chukwu kere gị ọfụma. Ị na-ekwu okwu ga-ege ntị, ịchọbụ dịka na mụ na gị na-ekwu okwu na o nwere ihe gbasara ya, na-ekwu maka ịkwanyere mmadụ. Ọ bụ na o nwere ihe gbasara anyị na-abụ na ọ gbasara obodo anyị anyị na-ekwu, ikwuo ga-ege ntị, mụnwa kwuo ige m ntị. Ihe m nụ na nke gị ma eweli etufuo si mba ọma ihe ọ na-ekwu, ma nke ị nụ na nke ime eweli etufuo si na amarọ m ife m na-ekwu. A ga-ege onye ọbụla ga-ege ntị nke ibi ekwu, iwelu ugwu nke m kwanye m, iwelu nke gị kwanyere m. Ọnya nwa bụ mana ịbịa n'ala Igbo, ndị Igbo eji ọkụ ihe nkwanye ugwu egwu ha ejighị ihe gbasara ugwu egwu maka ọnụ ugwu a bụ na anyị na-azụlite ụmụaka anyị ọfụma. O nwere ezinụlọ ọbụla ebe a na-azụlite ụmụaka a na-ada akụzi ya ka esi akwanye ugwu. Ụmụaka na-eto ha topụta ha ezuzuba ọfịa.
mana ha na-etolite mgbe onye a bido malụba ihe ọfụma na-agwa na o teta ụtụtụ ọ bịakwute nne ya kenee ha ọkwa ụdị ịkwanye ugwu ka nke ahụ ọ bịakwute ndị tọọ ya kenee ya ọ pụta ebe ọbụla ma ndị nkụzi n'ụlọ akwụkwọ ọ pụta ebe ọbụla ọ fụ onye tọọ ya onye ọbụla ọ ma na o kwesịghị ineda anya ọ kwanyere ugwu kenee ya ekene onye ahụ na-ekwu okwu ọ na-ege ntị na mgbe gboo n'ala Igbo ọ ihe ịkwanye ugwu ma ihe kpatara na ndị Igbo apụta ime ọnwa sị na ofu onye ada amụ nwa maka na nwa gị pụta ọ bịabe m ọkwanye m ugwu ma ọ fụgodo onye ọ na-amarọ n'ụzọ ọfụ onye ọ na-amarọ n'ụzọ kenee ya ọfụma ma ọ mịa ma ọ marọ onye ahụ ekene onye a yazi ọ ya sị o nwa m ọ marọkwa onye ọ bụ mana kịta nna ihe dị n'ugwu ihe anyị ji emezi dị egwu mana ihe ndị mma mana anyị Igbo mana ana anyị abụ Naịjirịa niile ebe ọbụla eji malụ ndị ojii anyị na-akwanyere onwe anyị ugwu na-enye onwe anyị ihe kwesịrị ka na-enye onwe anyị ugwu anyị kwesịrị inwe ana m ekwu dịka na onye okenye nwekwara ike ịkwanye nwatakịrị maka na ọ bụrụkwa ụdị nke okenye ya bụ otu ị nọkịta atọ m ga-atọ ịpụtazi ịnọdụ otu anyị sị m ngwa okene m ọ bụrụ na ịgwa otu ọ masị gị taa mechie ọnụ mana otu ị nọ dịka m si wee kwuo na mgbe mbụ ọ bụrụ na anyị onwe ihe anyị na-abụọ na-emekọrịta m kwesịrị ịkwanye ego ugwu nke dịrị gị nwa akwanyekwa m nke dịrị ma ịbịakodu n'ezinụlọ nne na nna nwee ugwu ha na-akwanyere ụmụ ha nwekwa nke ụmụ ha na-akwanyere ha nne na nna ya kwanyere ụmụ ha ugwu maka ịpụta ịmasị nwatakịrị mebi nwatakịrị madati na ọka pempe isi nwatakịrị dị arọ ise ya ji ebulu nnukwu agba ihe eji echu mmiri ya ji echube mmiri ọ na-anyụ ji onye ụmụ ihe dịgasị ahụ ịma ihe nwatakịrị kwesịrị ime ka ọ ghara imerụ ahụ ka ọ ghara imedi ya na ka ọ ghara ime ọ na-eto ochenye ya bụrụ mmadụ emekwanya ọ na-akwanye nne Igbo na-ege m ntị ụnụ anụnere okwu ụnụ afụla kwụsị na-agbalị nnọọ ọdụ nnọọ ka o deri ede wee bịa ka o si na-adị ihe ji bụ ndị Igbo bụ na Chukwu kara ya ọfụma ọ na-ekwe nnọọ na-ege ntị nnọọ na-eme nnọọ ka onye arahụla maka ọ na-aba m n'isi nnọọ ọ na-adị nnọọ ka otu ahụ ewetara ofe dị ọkụ ewere ezigbo ụtara na-alasị nwanne m nwaanyị kelee gị kelesie gị ike n'ihi na ọ dịrọ mfe ị na-ekwe nnọọ ka ọ mara gị kpabiri akpa wee bịa mana nke a gosiri na ịma ihe ị na-eme bụrụ nwa afọ Igbo ọ bụrụ ndọ ya abụ ajụọ ha ajụjụ a na-asị ọtụnye ebe bekee sụbachi okwu ọ na-aga were mana ka o si na-adị o nwere ofu ajụjụ nchọrọ ịjụ ka tupu anyị agawakwa n'ihu jụọ m ka obi dị m mma eziokwu na ka isi kwu ugwu bụ nkwanyere okenye nwere ugwu ọ ya akwanyere nwatakịrị enweghị nke ọ ya akwanyere okenye ọ na-adaba mana bịa nchọpụta kịta ọ nwere ụmụazị dịka ndị kpatachara ego ọfụ maka ịkpata ego amam ya ha na-echebe amam na ọ ya abụzụ dịka ndị ojugbo mbụ anyị eji ego wee goro ugwu maka ya afụ n'ezinụlọ nwatakịrị nwere ihe onwe ndị okenye agba mbọ mee oje akwụkwọ mee omejọ pụọ ụzọ nwe ike oje obodo iwewata kpatazi azị ego ọ bụta ọtụ ụlọ aka n'ụlọ na-yapịa nwunye n'ebe a ka ya gachiri uru a na-ekwu omechi onye ọbụla ebere egbe ndị na-afụ maka ọkaikpe were egbe kwụrụ ọtọ oje kwụọ ọgwụgwọ akwụ ihe na-ajụ ụdị ndị a kedu ị nwere ike gwa ha gbasatara ihe anyị ekwu okwu mgbu nwanne m ejighọkwa ego egotu ada elie na-afịa chaa chaa ya ka m na-ekwu na ezinụlọ ọbụla ịmụta ụmụ ịmụta nwa ibido n'oge na-akụziri ha ihe bụ ịkwanye ugwu bidogodo na gị bụ nne ha na nna ha na ndị nọ ha nso a na-afụ anya ibido na-akụziri ha na onye abụkwa ịpụta n'ụtụtụ ikene ya ekele ọ sị na ịnọdụ anyị ịpụta ebe onye tọọ gị dịka n'unu banye ụgbọala ma ọ na-ịbịa n'ụlọ ụka ma ọ na-ịbịa ebe a na-eme mmemme ifu onye tọọ gị ka ọ kwụ ọtọ ụdị ugwu ahụ anyị na-akụziri ụmụaka ma ha na-eto bụ ifu onye ahụ echena ka ha gwa gị pụta isi ya nne ma ọ bụ nna biko bịa nọdụ n'oche ka m binie ọtọ ibinielu onye ahụ ọnọdụ n'oche ọ bụkwa ezigbote ugwu dị ezigbo mkpa ya na-egwie n'afịa a na-akụzie bido na mgbe onye ahụ pe a na-akụzi ị na-ene anya ndị na-eme ụdị ha dịka otu ikwu
amakwa ma ha ṅụọla nne ha ọfụma o amarọ m nke a mana nwatakịrị ọbụla ṅụọla nne ọfụma ịma na anyị na-asị ị na-ekwu okwu ịṅụọla nne ọfụma ọ bụrụkwa sọsọ na onye ahụ ṅụchala sị gị na ọ ṅụgide nwa nke m ṅụọ afọ na-abụ eziokwu aṅụgidesi akwụ nya ṅụba ọbụọkwa ụdị ahụ ga-asị onye gị dịka onye aṅụ arọ na-abụ asị na ọ ṅụchago ịṅụọla nna ahụ ihe sokwa na ya bụ na ihe ahụ ị na-akụziri onye ahụ ọ ga na-eme wee mara ihe wee topụta wee bụrụ mmadụ wee topụta wee bụrụ onye na-akwanye ugwu ebe ọbụla ọ nọ wee topụta wee bụrụ onye ọ ga-abụ ebe ọbụla o mee omume asị hai nne gị na nna gị zụrụ o nwere nwaanyị mụ na ya na-ekwu okwu mbọsị abịa m ikwu okwu nka nsị a nne ọkwa nne nwaanyị nsị a nne ọkwa na mmadụ bụ nne nwaanyị bụ na azụ ya ị kwesịrị ijebe nne gị ka azụgharịa gị maka azụ ha ọfụma onye nwa bụ ihe na-eme ụdị ihe a ji eme apụta anyị na-ewezi na ihe dịka teknụzụ ebe niile ihe na-emezi ehi ka anyị pụtazi anyị weluzie ihe ahụ hapụrụ ihe ahụ ịzụba ụmụaka tolitezie ha na-eme ka ndị isi adịghị mma ihe ị na-ekwu ama m na ọ na-eme apụta onye ahụ onye aka na-enwe ha n'ego a na-ego ọ bụrụ ego na-enweta ugwu kama ego ahụ kama ọ ya enye gị ugwu mee gị ihe ibụrụ mmadụ ma ọ dozie elu gị ụzọ o mebie gị emebi onye ka o ji dị mma anyị bido n'oge mgbe ụmụaka anyị pepere mpe na-akụziri ha ihe bụ ịkwanye ugwu o nwere lọta ka nwatakịrị ọbụla akụzigide ihe bụ ịkwanye ugwu na ihe na-bụ ime ezigbo omume o wee tobe nne na nna ya ọsọkwa enwe ndị dịka ha ọsọkwa anya nwee gịnị nwee ego ha ka gịnị ịpụtakwa ọfụ ndị okenye mgbe ị na-amanye ha na-ekwu omego otu okenye ha na-ekwu ndị okenye na-ekwu okwu mechie ọnụ otu ọbụla ego nwere a na m enye anya na azụlitere ọfụma bụ ihe na-eme ụdị ha ọ dịrọ mma maka onye ahụ mechakwa ya ochekwa na ego ahụ ekwu o nwere ike ụgwọ ego ahụ ekwu rie ya mgbe ahụ mana emechaa ihe si ebu ịna n'iyi ihe si ebu mmebi na-enye anya ụdị ya na onye nwa bụ onye inwe ohere ịgwa ụdị ndị ahụ okwu gwa ha okwu na ogbugbu ka ha na-egbukwa onwe ha maka onwere onye ọbụla na-ada akwanyelu ndị okenye ugwu nwatakịrị ọbụla na-ada akwanyelu ndị okenye ugwu ọ da anọ ọfụma chacha nwatakịrị ọbụla na-ada akwanyelu ndị okenye ugwu a da-eme gịnị ọ da anọ ọfụma ihe ada adịrị ya mma wee digide biko ụmụnne m na-ege m ntị na-anụgo ka o si kwu ndị kwuru okwu si na ọtụtụ akụkọ ma ọtụtụ okwu adụrọ na gịnị adụrọ n'ụka mgbede mana ọ gwụrụ ka mgbede anyị dezika ugbu a eje anọgide chi ejie ka o si na-adị na-anụ ihe okwu ugbu a bụ ezigbo ihe nwatakịrị na-ege m ntị okenye na-ege m ntị ị ga-aghọta tata na okenye nwere ugbo ya kwanyere nwatakịrị nwekwuru ugbo ya kwanyere okenye maka na mamịrị anyụkọ ya ụlọ mee gịnị ọgbọ ụfụfụ mgbe ọbụla m na-ekwu bie na ndị ha na program a ihe mere agwa bụ beans na osikapa nke a na-akpọ rice ihe mere na ha na-abụ na echikọta na-abụ a na-etolite n'ite na nghọta maka na okenye ghọta na nwatakịrị ahụ ya kwesịrị ịkwara nwatakịrị ugbu a nwatakịrị ghọta na ya kwesịrị ịkwara okenye ugbu a ụwa na-adaba ụwa na-atọ maka na ụwa ọkwanụ ụmụ mmiri onwe mebiri nwe ka ga-esi eme maka tukere ụwa ka ya ọfụma dịka ụmụnne m na ụmụnna m na-etufughị oge anyị chọrọ igbu n'oge maka na onwere ka ga-esi ekwubie ekwuchee mana agwara m na ga na-akpata ndị mmadụ ka ha na-ekwu okwu gbasara ugbu a maka na ugbu a bụ ezigbo ihe anyị bụ ụmụ Igbo ihe ha ji mara anyị ka anyị ekwu okwu ya biko nwa ada tupu anyị ahapụ ebe a na otu nkeji nke ndị bekee na-akpọ in brief di na nwunye mbụ n'ezinụlọ o wee bụrụ na nwoke bụ ike ihe na-aga ọfụma o mechaa onwe nnọọ ka ihe sie wee mee ụkwụchie kpa nwoke ọ bụrụ na ọ bụzụ nwaanyị ahụ bụ onye na-enyere aka na-afụ ndị ezinụlọ na-aga n'ihu nwaanyị ahụ kwesịrị ime ka nwoke ahụ nọ n'okpuru ya ka nwaanyị ahụ kwesịrị ọta na nwoke aka bụ di ya nwoke otu ọbụla ọsọ nwoke dị o kwesịghị ịnọ n'okpuru nwaanyị ma ha bụ di na nwunye maka na ọkachukwu si wee nye ihe anyị na-emekwa n'ụwa ọ na-agara anyị mana ugwu anyị na-ekwukene maka ya bụ Chineke bụ onye buru ụzọ wee tinye ugwu anyị ya na-akwanyere onwe anyị ọ bụrụ na ị na-eme ihe ọbụla na-adịrọ Chineke mma ọbụrụkwa ịkwanye ugwu ka ọ bụ
mana anyị na-eme ihe dị Chineke mma tụmadị n'ezinụlọ di na nwunye ifu na ihe niile ya na-agasịrịrị werere ọnya nwa bụ ịkwanye ugwu ọ dịrọ mma na nwaanyị onye ọsọ gị bụrụ maka Chukwu nwere ike ịgọzi onye ọbụla n'ụdị nke nwoke ahụ hapụkwa ya ka ọ bụrụ onye isi otu ahụ Chukwu si wee mee maka ọka Chukwu si wee kechaa nwoke wee tinye nwaanyị wee nọdụ n'okpuru ya ọ na-enete nwaanyị ahụ anya na-edozi esi ahụ biko ana m asị unu ndị Igbo ezinụlọ atụọla ọmalụ atụọla ofeke ofe n'isi n'ọfịa anyị eji nnọọ nwayọọ n'uche ihe gbasara ịkwanye ugwu ka ofe lọrọ alọ wee zuola anyị niile ofe alọrọ alọ onye na-ekwere okwu ya abụrụkwa nnọọ ofe egusi onye na-ekwe okwu ofe ọra ma ofe onugbu lọrọ alọ esi asụ ozugbo tara akara aka wee na-enu ya tara akpụ biko ka anyị gbaa mbọ fụ na ofe lọrọ alọ eme gịnị ga-ezuru anyị nri onye mara asụ ọsụọ n'ikwe ọ dị m asụkwa asụ ma amara ebe ị ga-asụ ọsọkwa ọ bụrụ n'ụkwụ mana ihe dị mmadụ mma ihe dị mmadụ mma ihe dị njọ dị njọ. Tupu m pụọ ebe a Maazị Uche o nwere ihe m chọrọ ịhapụrụ ndị Igbo ihe eji mara ndị Igbo amarọ m mmadụ one n'ime unu na-echete okwu mgbawa ọnụ wee ziga anya unu ihe ndị oyibo na-akpọ homework onye ọbụla ji lụọ ya nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ọkwara akwa dị n'elu akwa onye ọbụla kwuo egwu nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ọkwara akwa dị n'elu akwa kwuo ya ọsịsọ ọgbọgbọ nwayọ ekele ka m butuo ya nwaanyị na-akwa akwa ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa ndị na-akwa nke ịkwara akwa nri na-akwa ọsịsọ ọdụ mgbe fụrụ biko ụmụnne m anyị ga-ahapụ m taa ma na-etufu oge achọrọ m nghọta agbọbụrụ m na mbụ onye na-ebe a bụ nne m ụwa niile ifu nne m kwanyere ugwu maka ka anyị na-ekwu okwu ya maka mụnwa na-akwanyere nne m ugwu onye nne m nwere n'ụwa ma ụwa tata ma ụwa echi ị chọrọ ifu ya eme ka mma mana ya akwanyere ugwu maka osi na-adị ị kwesịrị ịma na abụ nwanne nwoke nke ihe gbasara asụsụ ndị Igbo na ihe Igbo na-echu ụra ebe ọbụla ma anụ o nwere ihe ịma ma amahọ nwee nke mma ịmahọ ọ ya adị mma ihe anyị bụ n'obi ị chọrọ ịfụ ma ịbịa anyị nọrọ a na-akpakọ ka ịfụ ka ya ga-esi na-aga n'iru ị chọrọ inweta anyị n'aka na-efi n'ikuku nke teknụzụ nke WWA ị ga-enweta anyị na www.prosium.rtv onye mara ka acha asụpedu prosium ka m mere gị ala bekee prosium bụ PROCYON ịchọzikwa inweta anyị n'igwe ntị maọbụ n'ekwentị ị ga-enweta anyị na 0809 43 206 maọbụ inwetakwa anyị na 080 36 43 9671 biko ihe ọbụla ekwuru dị mmadụ mma maka ihe ọbụla dị mmadụ mma ihe dị njọ dị njọ abụ nwanne nwoke ahụ nke a na-akpọ Uchenna Ijegalụ ị ga-agba mbọ ka ị na-amụke dịka kpakpando nke ịbụ ị na-eme ya egosi na ị na-akwanyere ugwu budara onye ọbụla ọ ya agba mbọ ka ị gee ntị ozi a enyi anyị gwa onye ọzọ bụcha ọzọ anyị fụ anyị atụpịa ya ọnụ ka ọ dị mma ka ihe na-aga nke ọma na Naịjirịa na obodo gị na ezinụlọ gị ebe ọbụla ị nọ na ekele gị kenesie gị ike ka ọ dịbọsị ọzọ. Nigeria,